You
na social media. Even though can be living on social media. Every kid in the town of Kenya, what's up for hotel or lift. What way can I make a number? I don't know that they want to go. Because I don't go message you one now.
ihe njide ọ ga-ajụjụ ụmụ ọzọ ndị ego na-abịa ebe a karịa maka ebe kwụsị na nkịtị nwanne m enwere omume si chachali ka echutela ụka na-eri abụ m nwa ogbenye ya mgbe sisi 2002 ka si gbalụ nwa ogbenye nwanne m mama chọrọ onye ga-ebu uche iso na nkịtị ego tutelụ ka nri ya amara agba onye eze nwa agba eyi bata nwanne nwanne ahụ nọrọ n'ụbada anyị ga-eji bibe arụmama ọha na n'obi isi kapụ mere dị nwanne m iri ka eme anyị wee bịa n'obi ọlọgbu agba nwanne oge nwere na ọba ego na-enye gị ọbịa ọle ego na-enye gị ọbịa ọle ya ka ị ga-eji ndụ nwee ka kacha isi ahụ n'ụwa gị bidoro nwanne MCJ back. Wait till I was on social media. When I got up, so we need a believer. Oh, we need a believer. I better you to know now. I'm not going to be too happy. I'm on the base. What is it? What's the book that I'm going to get? Down on the Mwa, may have been in the window. Who I can never. You never notice the Mwa. I will not even tell him about the window. Even me, I don't want to window. Never be a working I can get. Two brothers here, you know what? Why am I going about I find out. I be saying, I can tell you. I am. Even on TV around the exposure on social media, the races of a bed don't know. I don't know here. There's a mama, there's a living. Yes, it will get to us. I want to mama. I want to go to the system to be a man. Never let you go, Captain. Just a man. You know, I want to get here. You don't by me. Since you never know the good, my name is Ego. I'm here.